unu fụrụ nwa dibịa anya nzugburu nwa agbọghọbịa 16 million naira. Our brother bụ Governor Eziokwu je kenye aka n'ukwu na Anambra steeti. Ọ dị kasị nọ na ndụ akpa mana ọsaịdị Igbo adabe ahụ ịghọtago. So nwa dibịa na-azụ onwe alụ kịta na is going off na police station. Apụtara na social media na-ebuga ọ dịghị ka onwere ife fachi ndị enwere offensive ihe a niile ifụrụfa na-eme mkpọtụ na social media agwa anya apụta ebe a bụ onye onwere pawa dị n'ife afa na-akọrọ gị ndị abụọ ọrụ ka a na-esteji na-atụ gị ọrụ na-anara gị nke ahịa ha dị money. Anakwa otu okwu afọ anyị na-ekwu na Charles Soludo ji akwa ọkụkọ mana o nwere ndị ka dịkwa ka akwa ọkụkọ nọcha somewhere na Anambra steeti na-eyigharị ndị mmadụ egwu. Nwanne o nwefe nchọ ịgwa gị o nwere onye na-atụ egwu n'ụwa mọda na onye Igbo na-agwọ ọgwụ. Onye Igbo ọbụla na-agwọ ọgwụ maọbụ onye ọbụla na-agwọ ọgwụ na Naịjirịa ma Afrịka iwe stand ya ground ọba ịba the next thing ga-abịa n'obi bụ onye nke anụ ọ na-abalị ife a onye nke a kpochiri na ọ marakwa ka onye a si kwado. Another thing gị ga-afụ ebe a bụ ọzọ bụ onwe onwere onye na-atụ egwu ka onye ọbụla na-agwọ ọgwụ. Hapụ ife anyị fụrụ fa na-apara erigharị onwe fa na social media. M na-agba gị experience m with these people ka anyị ahụpụta ebe a na m agba gị na onwere ife ndaghachi isi na onwere ife fachi bido ime call. Ama many of them nọ na social media that I have reached out to ka agbake n'afọ anụ maka mma na ife a na-eme abụ eziokwu. After salas efu na ife onye a na-akọ bụ jabrata dene mpụtazie na-agba gị sị gị pụta ebe ndị anọ na ndị a niile bụ ndị wayo ma nke na-agba gị na a na-eji obodo oyibo ebute ego na alụsị na-eji obodo oyibo ebute ego. Ndị a niile ha just beneficiary of failed leadership. Ọ bụ na gọọmenti mụ na gị na-abụ na-alụ ọrụ kedu ihe anyị na-ego onye na-agba gị na a na-eji obodo oyibo ebute ego. America nnọọ ka a na-agba na a na-abịa Naijiria ebute ego ka onye ndị na-eme ife spirituality side a na-agba ebe abịaba Naijiria na ha ga-ebute ego dị ma ọ bụ ndị UK. Because na gọọmenti felu mụ na gị na-abụ ị chọwazie ebe ya anata protection ka hapụ ị na-apụgo ka arapụ ịgba gị egbe ka mmụọ nwa wee sevuo gị. The only people nwere power to protect you n'ụwa bụ gọọmenti. The only people nwere power to save you, to give you long life and prosperity n'ụwa bụ gọọmenti. Anyị gị nwa na onwekwa gị nwakwazi nwa alụ gị n'idikwa inyere onwe gị aka ma ọ bụ na ha protect gọọmenti protect gị na physical things ga-abịa pụte gị nke nwanyị protect kwazi onwe gị ba ife na-eri na ịchọ inwe long life and prosperity. Ndị a niile nwere ife fachi nwere ọtụ ka a na-eme ịfụ ka Gọvanọ Eziokwu ji jechi ebe a nke nwụchanyili ya. Gị nwa bụkwa na onye na-eje na nke dibịa some of unu bụ utobo. Kedu ife dibịa gwagidere gị iji wee nye 16 million naira? Kedu ife dibịa gwagidere gị? Kedu ife dị ife ahụ? Kedu ife ọ bụrụ na dibịa nwere power to make wealth ọ dịghị ka ọ ga-egosi gị ọ dịghị ka ọ yara akarị Dangote a na-akọwara unu ife na disi unu a na-asọ isi ka arịrị. O nwere ene dibịa n'eti dọkịta anya nzu na-agba afa nọ n'ala Igbo ndị a niile gwa abrakataba. Onwe ife nchọ ịgwa gị ebe a ndị Igbo si na anwansi abụrụ ọgwụ and na ife amụrụ amụ ka ife agwụrụ agwakwa ndị Igbo gwara mụ na gị na-abụ okwu a means that na ndị mụtara mụ na gị na-abụ mana ị nwere ikere n'ọgwụ n'onye imo nganga ka a na-eme ọ dịka o nwere ife achị o nwere ife achị ma ndị na-agwa gị na fa dị ọdeshi. Many of them kịta ava bụ native doctor na ikwupe eke ebe fa nọfa azọbụ onwe fa. O nwere any power dị na spirituality. Ife na-akọntrolu ebe a bụ human force, human being bụ ife dị in charge na this planet Earth. O nwere any power onye ọbụla possessing ọ ga-eji wee mee gị nke nwanne mee gị nke ọzọ. Once human being dị involved ifuru kịta na ka afịa nwanne anyị nwoke bụ Gọvanọ Eziokwu tiri isi ebe afọ nwa dibịa yọba abeg. Kedu ebe ọgwụ ya afọ na spirituality? Kedu ife nwere na disappear? A na-agwa gị pụta ebe a n'ụzọ adịrị ya ikpechiri. Ana m agwa gị that I have called many of them. Sefa
gwafe ofu ife fa gbagodo afa na ya ife afọ m na-agwafe abụrọri, but I want to find out na ọ ga-asị m na ife a na-ekwu na ọ bụrụ eziokwu maọbụ ọfụgodo dat na njọsụ na-atrai ya nọ na after set and done obido na-akọ mmụọ nwa ji wee sị gị ji ebe nwa no na ihe eje na mmiri na ihe eje n'ikwu nne gị na ihe eje chụọ aja nwa na ihe eje ma onye nwere onye kedu afịa chi ụwa gị na ihe eje bọchi ụwa gị na ihe eje kpochi unu ife a ka ife anya na-akọrọ gị the same strategy. Ndị Igbo niile na-eje na nke native doctor na-aya the same sickness. Ndị mmiri asịrọfa, ndị enu a na-asịfa, ndị ikwu nna asịrọfa, ndị nna nna asịfa. Let me tell you something. I'm not against our tradition and the culture. Tradition and the culture anyị karịkwara ije n'obu nna gị jee kpee ile ọma, jee cheta ndị nọ ebe a before us. Ọ karịkwara nke ahụ unu wee babazie nke a na aya emere gị ife nwa ka i wee bata ego, aya emere gị nke ọzọ ka i wee mee nke ọzọ. Ife ị na-eme bụ farasi, ya bụ superstition. Ụda akụkọ ahụ wetago onye zụọ ahụ mpụta ebe a na-afụ onye nke na-agwa gị na nne nwaanyị na-eji obodo oyibo bụrụ ego na tamụ na atọ because gị nwa na-ege ntị bụ onye eliri eli. You don't have thinking faculty because ọ bụrụ na ị nwere uche ị ga-amadati na ife o ji akọ ihe ahụ because of gịnị na gọọmenti anyị ada arụ ọrụ. Enwere native practitioners all over the world, even mana America, mana India, mana Asian countries. But you will not see them come on social media or even come and be boasting that they have one kind magical power or spiritual power. They don't do that. The idea is solving traditional problems for their own country citizens without even making mouth. No, if I name people will na to them. And the fact which are license, government na fa na-eme exist. Not like all this inhumanity doctor anya nzu na parade gali onwe fa na onwe problem fa na solve mana fa na cause ụgwọ mmụọ ha n'ime ndụ. If you like, keep on believing them. Akwa ifuri ka nwoke ga-esi wee nwụcha n'ihe kịta onye nka kịta na isi ajụ ọnụ oyi ọ gagodo eje face godo the law bụ the god bụ gọọmenti debere because ọ na-agwa gị ife chọrọ ịbara onwe ekene kwenu m unu ga-emesịa.